ọma imeela eze ndị Igbo ana m ekele gị o Chukwu ndị Igbo niile ndị be anyị ekene m unu afọ m bụ Ada Ebubedike ada ndị Igbo ka onye chi ya zelụnụ ụmụnne m ka unu mee ọ na-agakwa biko na ụmụnne m asị m ka anyị kwuo maka communication ya mkparịta ụka na Igbo spirituality. Kedu ka ndị Igbo ndị nna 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 anyị si agwa Chukwu okwu? Kedu ka anyị na Chukwu na chi anyị si akpakọ? Ụfọdụ na-ajụ m sị m kekwanụ ka ha ga-esi na-ekpezi ekpere ebe ọ bụ na ha anaghị agazi ụka, ke ka ha na chi ha ga-esi na-akpa. Otu gị na nne na nna gị si akpa nkata ka gị na chi gị ga-esi na-akpa nkata. Maka na anyị kwuru na ihe onyonyo nke gara aga na nne na nna anyị bụ our physical guide, chi anyị bụ our spiritual guide. Ịmalụ nnọọ otu ahụ gị na nne na nna gị si akpa nkata, otu ahụ ka gị na chi gị kwesịrị isi na-akpa nkata, otu ahụ ka gị na Chukwu kwesịrị isi na-akpa nkata. Chukwu tinyechara ụfọdụ ihe n'ime ahụ anyị na-enyere anyị aka ka anyị na ya na-akpa nkata, mana mgbe ụfọdụ ndị be anyị anaghị aghọta na Chukwu nọ n'ime anyị, na o nwechara ụfọdụ ihe Chukwu tinyechara n'ahụ anyị na ya ji akpa nkata. Ihe dịka ntutu nọ n'isi anyị bụ ihe anyị na Chukwu ji akpa nkata. Ị na-anya ndị dada nke ha toro ugo dịka antena, ya bụ ntutu bụ antena anyị na Chukwu ji akpa nkata. Ya bụ na ịkpụtacha isi gị, ọ dịkwa ka onye jidere antena dị na redio ya gbajie, ya a na-enyezi news ọ na-emezi shishishishị, a na-ezizi gị ozi ọ na-emezi shishishị. Ya biko ụmụnne m ka hapụ ịdị na-akpụchasị ntutu anyị. Ntutu anyị bụ ihe anyị na Chukwu ji akpa nkata, ya bụ communication anyị na Chukwu. Ajị niile dị anyị na-arụ ụnụ akpụchazị na ajị ajị niile dị anyị na-arụ ma nke dị n'elu ma nke dị n'ala, anyị kwuru na ajị dịka ukwu osisi, anyị akpụchasịzị na ya. Biko ka anyị na-ahapụtụ ajị n'ahụ anyị, o ji ya akpasa anyị nkata. Ọzọ dịka ibe ya bụ okwu ọnụ. Okwu ọnụ siri ike. Unu enenizi n'okwu ọnụ, ihe ọbụla ị chọọ gwa Chukwu na ọ na-anụ, gwa chi gị okwu ọ na-anụ. Anyị na-agwa Chukwu okwu, ọ bụghị iwu bụ na anyị ji ọjị maọbụ na anyị ji nzu maọbụ edo na-agwa Chukwu okwu, maka na unu cheta n'ihe onyonyo nke anyị mere gara aga na anyị kwuru na ihe ndị a dịchakwa n'ahụ anyị. Ọjị nzu na edo dịkwa n'ahụ anyị, maka na ahụ anyị na-ana bụ ofu ihe. Ya bụ na ọ bụgodị na ijirọ ya na-agwa Chukwu okwu, o nwere ihe o mere, Chukwu na-anụ ya. Ihe Chukwu chọkarịrị bụ obi gị, ọ chọrọ ịma ihe dị gị n'obi. Ọzọ dịkwa ka ibe ya bụ na anyị na-ana bụ ofu ihe. Ya bụ na ịchọ ka gị na Chukwu na-akpa ọfụma, ị na-azọdụ ụkwụ na ana nkịtị. Onye rụcha ụlọ ya etechizina ya wit simenti. Unu fụkwa na simenti na-agbaka nkwụ, otu a ka o si agbakakwa ahụ anyị ma ọ bụrụ na etechisie ilo niile. Ya bụ na ịlụọ ụlọ hapụta ebe ị ga-enweta aja ị ga na-azụ ụkwụ na ala. O nwere ihe mere eji nye anyị slippers, eji kpọọ ya slippers maọbụ shoe na-esele the connection anyị na-ana nwe. Ya bụ biko ụmụnne m ka anyị na-agbata ụkwụ ntọrọ na-agagharị n'ala, maka na anyị na-ana bụ nwanne, ka anyị na-emekọta. Ya bụ communication na Igbo spirituality. Ọzọ dịkwa ka ibe ya n'ịgbasara Igbo spirituality bụ egwu. Ga na-agụrụ Chukwu egwu. O nyere anyị osisi anyị pịtasịa opi, ndị na-afụ opi, ndị na-ama mbem, ndị na-akpụ ụkpụrụ ụfụfụ. Ịmarụ nnọọ ihe ị ga na-eme n'ahụ gị, enwe ihe dịcha n'ahụ gị ị ga na-eme na-atọ Chukwu ụtọ. O nwere ndị enye talent ịgụ egwu, mana anyị ncha niile na-agụ egwu, mana e nwere ndị nke ha ọ ji dịka onu ha ọtọkarị, mana anyị niile na-agụ egwu. Ya bụ na onye ọbụla ga na-agụrụ Chukwu egwu. Asịzịna na onu gị dịka onu awọ, gụba egwu, gụbịa, ịgụkata ya train your voice, onu ga-adịba mma. Gụrụ ya na-agụsi egwu ike, gụba Chukwu egwu, tebelu Chukwu egwu. Chukwu bụ onye ngala, Chukwu na-like, ọ na-amasị ya, ite egwu na-amasị. Ị na-etekwa egwu, Chukwu eso oge na-ete. Biko nụ ka anyị na-agụ egwu, na-etekwa egwu, na-enwe obi aṅụ. Chukwu anaghị alaiki ka anyị na-ewe iwe
ya bụ na ị na-agwa Chukwu okwu ma na ịnọba eze na ịbụ adaeze ma ọ bụ nwa eze, ọ bụrụ ị na-agwa Chukwu okwu ị na-ebe akwa ma o sekpuru ala. Ndị Igbo adịghị eme ya. Ị na-agwa Chukwu okwu ịkwụla ọtọ, ọ na-abụ nwa eze ka ị bụ, adaeze ka ị bụ, ịkwụla ọtọ mepechacha anya gị ọfụma otu a nsi mepecha anya na-agwa Chukwu okwu, ọ na-afụ ya, ọ na-anụ ya. Ebezina akwa ị na-agba Chukwu okwu na-ebe akwa mkpali, ọ na-ewe ya iwe. Ya bụ na ị na-agwa Chukwu okwu, ị na-agwa ya okwu in anticipation na ọ na-anụ ihe ị na-ekwu. Ị na-agwa ya okwu na ịdị happy na nke o mere, ma ha si na-eto dike na nke o mere omekwa ọzọ. Ị na-agwa ya okwu, ị na-agwa ya okwu n'ụdị na nke a ime dịkwa mma o, ke next in line ka ihe ọzọ anyị ga-emekwa, maka ọ gịnị asị eme ya, maka na agwa gị na ahụ anyị ma okwu anyị ma aka anyị bụ ahụ Chukwu, ahụ aka anyị ka o ji arụ ọrụ. So ihe ọbụla ime ha ịma na ọ bụghị Chukwu mee, nke ọbụla ị na-eme ịma na Chukwu chọrọ iji ya mee. Ọzọ na communication, mkparịta ụka anyị na Chukwu na chi na-akpa, na obi gị, obi mmadụ, Chukwu na-anụ ihe dị anyị n'obi. Ị na-eche ajọ ihe, ọ naghị ala nke ị ga na-eche sọ ihe ọma ihe ọma. You attract what you think all the time. Ọ na-anụ ihe ị na-ekwu, so nke ahụ ị na-echekwa ị na-eche ọ na-anụ ya ọ na-aghọta ihe ị na-akọ. So na-eche ihe ọma ihe ọma, ya bụkwa communication n'ala Igbo. Ọjị bụ mkpụrụ osisi jikọtara ndị Igbo ọnụ, ya bụ anyị ji ya erikọta nri ọnụ, anyị ji ya eme nwanne. Ọjị bụ oke osisi jikọtara, mkpụrụ osisi jikọtara Igbo ọnụ, mana ọ bụrụ iwu na anyị ji ya wee na-ekpe ekpere. Ọ bụrụ na gị na ụmụnne gị gbakọ, na o nwere ndị ọbịa, ihe anyị ji erikọta nri n'ezinụlọ ma ọ na ọgbakọ ndị Igbo ọbụla, anyị na-eji ọjị eme ya. Ọzọ dịka ibe ya bụ na anyị na-eji ọjị akpasa ndị nna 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 anyị nkata. Unu ma na ndị nna nna anyị kọrọ ọjị ahụ. Ọjị so n'osisi kacha wee ka nka n'ala Igbo. Ya bụ na nwoke Igbo na-agọ ọjị, ọ na-ewepụta tụsa n'ala wee kene ndị nna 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 anyị, maka na ndị onye ntụrụ ya n'ọnụ bekee si no give honor to whom honor is due. Enwere onye kọrọ ọjị ahụ, ya bụ na ị ga-acknowledge na ndị nna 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 anyị kọrọ ọjị ahụ, tụsara ha n'ala, wee na-aga ka obi na-adịkwa ha mma. Ihe ọzọ dị mkpa na Igbo spirituality bụ asụsụ Igbo. Asụsụ ka onye ụwa gị na-anụ. Onye ụwa gị bụ ahụ anyị yi wee bịa. Asụsụ Igbo, asụsụ bụ unu ka ọ na-anụ, maka na anyị na-anụ bụ ofu ihe. Asụsụ bụ nyanwa bụ karịsịa ihe kacha mkpa ma gị na chi gị na-akpa nkata. Ọ bụrụ na ị na-ekpe ekpere ma ọ na-agwa Chukwu okwu mana ị naghị asụ Igbo, ibidobeghị nwanne, ibidobeghị. Asụsụ Igbo ka eji eme ihe mmụọ, asụsụ ka eji eme ihe mmụọ. Ịchọọ ka ihe na-agara gị ọfụma, sụba Igbo, kụziere ụmụ anyị Igbo ka ha na chi ha were ya na-akpa. Asịzina na ị na-akụziri ụmụ gị ihe a ga-eji wee nweta ego. Asụsụ Igbo ka mkpa karịa ihe ọbụla nwa gị na-aga n'ụlọ akwụkwọ. Asụsụ dị ezigbote mkpa na Igbo spirituality. Ya bụ na ị ga-eji asụsụ Igbo na-agwa Chukwu okwu, na-agụrụ ya egwu, na-ete egwu, na-eme ihe ọbụla iche ime. Ọ bụ na ijere obodo oyibo, ka gbaa mbọ fụ na ị na-anata. Ọkwụghị afụ ndị a na-efe n'elu, ụgbọelu fenie, ọ ga-atụrịrị ụkwụ na be ha tupu ọ connect bazia to any place. Ya bụ na ị kwesịrị ịdị na-anata n'ana, ṅụọ mmiri ana, zọrọ ụkwụ n'ana. Ana anyị ba na-agọziri agọzi. Onye ọbụla bụ onye Igbo gbaa mbọ fụ na ị na-anata n'ana. Ebe a nọ wee gbuo ndị Igbo bụ na achụpasịla anyị n'ana, mgbe a na-enye gị visa, ma a na-awepụ gị n'ana, ị mara ihe a na-eme gị. Maka na onye ọbụla bụ onye Igbo nwụrụnụ na-ebunata ha ozu ya ebe a, ozu ya anaghị ezukwa ike. Ozu ya ga na-efegharị ka ozu akwara akwa. Maka na gị na ana bụ ofu. Ya bụ na onye ahụ jeche ihe ọbụla ọ na-eje, ya kaba ahụ fụ na adọnyere ya n'ana, maka na ya dọnye gị n'ana, iwe nwee ike ịnachite azụ. Ana ka ndị nna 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 anyị nọkwa. Ana bụ our DNA. Ije na-eme DNA asị gị 90% Igbo. Ya bụ gị na ana, aja ana bụ ofu ihe. So ya na-ekwu DNA bụ onye ụwa gị. Onye ụwa gị bụ your DNA. Etene ya, amalụ ebe e nyere onye ahụ mgbe ọ bịara ụwa nke ọzọ. Biko,
onye ọbụla biko sụba asụsụ Igbo. Asụsụ Igbo ga-enyere anyị aka n'ịkpa mkpakarịta ụka anyị na ụmụnne anyị. Asụsụ Igbo ga-enyere anyị aka ka anyị na Chukwu na-akpakọ. Ọ ga-adịrị anyị ncha na mma. Ise.